Onye eze ọdịnala ndị Umueri Igwe Emeka egosipụtago ezigbote nkwado ya nyegara otu ọbụla gọọmenti nwere akpọrọ All for Women Initiative Nigeria (EWIN) n'ebumnobi ha ịkwalite ọnọdụ ọdịmma ụmụnwaanyị nakwa ụmụaka ụmụnwaanyị ala Nigeria. Onye eze ọdịnala Umueri kwupụtara ya bụ nkwado ya mgbe ọ nabatara ndị sitere n'otu ahụ bụ ndị bịara na steeti a dịka ha na-ejikere maka ọgbakọ 2024 International Women's Day Celebration. Onye ụlọ anyị bụ Chibụzọ Obidike wetara anyị akụkọ a ka o si wee gaa. Ndị otu ahụ ka Igwe Emeka toro otu ahụ maka mbọ ha na-agba imetụta ndụ n'ụdị dị iche iche ọkachasị ndị enweghị ndị ga-ekwuru ha ma mee ka amata na ụmụ nwaanyị bụ ndị na-agba mbọ dị iche iche n'ihu na obodo na-aga n'ihu ma dozie ha ọdụ ka ha ghara ịhapụkwa onye ọbụla n'akụkụ ọkachasị ndị di ha bụ ndị o mere ka amata na ha bụ isi sekpụ ntị na ịgbasa ozi na obodo niile. O gwara ha nkwa na ya ga na-akwado ha n'ụdị ọbụla tinyekwere na ụlọ ọrụ ya ga na-akwado ha iji fụ na ebughiri ogo otu ahụ n'elu na mbọ ha na-agba maka inyere ndị nne na ụmụaka ụmụnwaanyị aka mgbe ọ na-enyefe ya akwụkwọ ikike iji gwa ya maka Anambra Summit ka na-abịa abịa ka onye prezidenti ndị otu ahụ bụ Oriakụ Stella Igboka mere ka amata na ebumnobi ha ji bịa ya bụ njem bụ iji chọọ nkwado ya bụ onye eze ọdịnala maka ịfụ na ya bụ atụmatụ ha na-atụpụ bụ nke ga-ametezi mkpụrụ. Ya bụ onye EWIN prezident rịọziri Igwe Emeka ka ọ bụrụ na n'ụbọchị ahụ a ga-eme ya bụ ọgbakọ nke isiokwu ya bụ kwado gbaa mbọ ka ị nwee merie bụ nke o mere ka amata na ọ bụ ofu ụzọ n'ime ụzọ dịgasị iche iche ha ji emerube mmemme International Women's Day nke afọ a.